Anyị ga n'ime omenala. Nke a wụ ọjị na ose ọjị anyị jiri bịa sị ka anyị nye nsọpụrụ, icheta mmụọ ụmụnne anyị ndị si na Marụkwu ọdịnobido ebumnobi anyị. Kọwara ndị abịa na nke fa uru ọjị. Uru ọjị a bụ iji na ọ bụ ndị si na ndị be anyị na-eme ejide ọjị wee na-adọ ana aka na ntị. Kwee na bekee. Kwee n'obodo. Nekwa ana ebe a uru chie na mmiri a buburu ibu ebe bụ ụmụnne anyị bịa kafa na namina mmachi ka iyi amachi ife niile ya gbochi aganiru ndị Igbo. Ọ dị n'ụtụtụ, ọ dị na Naijiria, ọ dị na Afrịka, ọ dị na Europe, ọ dị na Amerịka, ọganiru. We are all sharing in this ground, and through this kola nut we say prayers to God for our sustenance, for our unity, for our success and for posterity. May it never happen again. Amen.